Akwụnụ cheta vidiyo a mme maka one woman si Ọka wee jee ori na-adazi enu ebe ọ gara ekpere gasị ekpere na-ana wee branch ya na be mmadụ wee ga bukọsịrị ife dịbe ọnya wee bukọsịrị ma itewu ma toilet paper nya tishu eji akpụcha ọhụ eji eficha ike ma ofu bottle stout nya kpọkọsịcha ngwongwo nwere isi na be mmadụ. Thank you. All vidiyo ka m chọrọ ikwu maka ya kịta na the video enwego part 2. Ndị security ahụ n'ụfọ na-agbụ ya ajụjụ ọnụ dadị mesizi wee kpụrụ ya wee yipụsie ya akwa wee lapụrụ ya sọsọ bra na panti oyi nya tight oyi n'ala wee kụba nwaanyị a ife ịghọtago. Mana nwaanyị a ka na-ebe na-akọwa na ya ghọtara ife na-eme ya. Nwaanyị a wee na-asịfa biko na ejirọkwa anyị ya eme n'ọkọọlụ ka ya nwe mana ekwere aza kọọlụ ahụ onwe na-agbanyesizi ya isi na ajọ ife ịghọtago. Na ife niile fa na-eme bụ ka emechuo enyi iru ihe ọbụla ha ga-eme ya ka iru ya wee kpọchue ka wee